Emume nnabata ụmụakwụkwọ ọhụrụ afọ 2023-2024 ya bụ nke ndị bekee na-akpọ matriculation maka Mahadum bụ oge eji akwụsị iwe ụmụakwụkwọ ọhụrụ ha malitezi agụmakwụkwọ n'uju ewerego ọnọdụ. Ya bụ mmemme matriculation were ọnọdụ nke Mahadum Nnamdi Azikiwe University dị n'Awka were ọnọdụ na ngalaba fakọlti dị iche iche nwere na Mahadum ahụ tata. Chukwuemeka Modelim jere ya bụ mmemme n'aha ABS. Nnabata emere ụmụakwụkwọ na ya bụ mahadum bụ nke emere na fakọlti dịcha na ya bụ mahadum na fakọlti nke ndị social sciences. Onye isi ya bụ mahadum bụ ọkammụta Charles Esimone gwara ọhaneze na ya bụ mahadum na-eme nke ọma n'ihe gbasara agụmakwụkwọ. Ọ bụ nke a mere ndị Time Higher Education World University Ranking nke ha mere n'afọ a jiri nye ha onyinye dịka mahadum nke ise kacha agụ akwụkwọ na Nigeria ma bụrụkwa ndị nke nọ na 31 n'ihe gbasara agụmakwụkwọ na mba Afrịka. Ọkammụta Esimone, onye ọ bụ dean nke na-ahụ maka ngalaba fakọlti social sciences, nọchitere anya ya bụ ọkammụta Frank Collins Okafor gwara ụmụakwụkwọ a ka ha na-akpa ezigbo agwa gosiri na ha siri ezinụlọ dị mma pụta, zere otu ọjọọ, igwu ojoro na ule ya nakwazi iji akwụkwọ adịgboroja were na-agụ akwụkwọ, n'ihi na nke a ga-eme ka a chọpụ ha na ya bụ mahadum ya nakwazi na ha agaghị enweta nzere ha jiri maka ya were bịa. Ụfọdụ ụmụakwụkwọ ndị sonyere na ya bụ ihe mmemme bụ Maazị Stephen Chukwudi nakwa Precious Okoye gosipụtara obi aṅụrị ha na ha soro na ya bụ ndị mere ya bụ mmemme ma kwekwazi nne na nna ha nkwa na ya bụ mahadum na ha ga-eme ha ka obi dị ha mma. N'okwu nke ya, ofu onye nna sonyere na ya bụ mmemme bụkwazi onye nwa ya sokwaziri mee ya bụ mmemme kọwara ya bụ mahadum dịka nke na-eme ọfụma na agụmakwụkwọ na ala anyị bụ Nigeria nakwa mpaghara ụwa niile, n'ihi na ha na-ewepụta ndị maara nke ekwe na-akụ n'ihe gbasara ọrụ ma na-emekwazi nke ọma. Emechara duo ụmụakwụkwọ a n'iyi agụmakwụkwọ site n'Awka. Abụ m Chukwuemeka Modelim.